Continuation to Lemon's video. Let's go there. Facing highway. I have made first video for you. You still stay there. You still stay there. Eh? Why are you now listening to advice? Just look at you now. You are in the hospital. You don't enter hospital now. Eh? Why you Naija like Ijin donor to swell? No, again, spiritual wife contribute to again and when no boss in Keta because he separate bedo from Yawa. He aware of that, but he has spiritual. Also, na here na ego. So you need to cut off from her completely. Separate only from that entity. If you do that, you will see one of those ladies they loro chere law woman I might law spiritual wife no fu onye well anu nga akpruka iru chai ije back home who your mom and your father they will take you to that spiritualist, a good one, not ndo wumiri o wudikwa eze nwanyi ka na-ekwu because he get the devil chupu devil ihe m na-ekwu a prophetess of God through Jesus Christ in that propos na serve chukwu n'ime mmụọ na eziokwu. Ha need separating totally from your spiritual wife. You need the ụmụ nwaanyị ahụ ije that place. Ị ga-arapụ ha je back to your hometown. Ka ime this thing. Na only imesiri ya. By now, ofu onye ahụ apụọla from your house. Then you when you got there end up like this place in on our hospital. Ana agbakwana unu here sometimes. Unu na-ewere ala anyị ncha wudi anyị ncha nọ na this blue app abịadị nke igwe egwu. Video ọbụla m mere nwere reason for it and ọ really follow ya ọ ga-abara anyị uru. So ọ gụ anwe video ga ka ị separate onwe from spiritual wife. Give your life to Christ. But in fact, separate yourself. Very, very important. Ọ gwụkwa ka ọra m n'ọnụ. Emekịta asịla ada na-ekwuka. But ọ wụrụla ntị dị, ị mara na okwu m na-ekwu ga-abara anyị uru. Udo dịrị onye ọbụla ya gazie. M ga-ahụ unu na my next video. Bye bye guys. Share this video, like and comment your thoughts. Share this video, tag Lemon on it. All right guys, see you in my next video. Bye bye guys.